Do you believe in God? No, maybe. How come? Maybe I do. I don't know. I can't answer that question. Do you know about any religions? Yeah, I know about Islam and stuff. Which one, out of all of the religions, which one do you believe in the most? O nwere chọrọ iji ohi ahụ ekwu biko Or is it maka ihe na-eme n'ala Igbo biko ga-echa na okwu ọfụma o nwere ihe Islam. mmekwu na It's Peter agwụ cool, you know. o nwere mmekwu. Yeah. Do you believe in God? No. Fair enough, thank you so much. No worries, man. Do you believe in God? No. Do you believe in God? Some of it. How come? Elaborate. People suffer, People suffer. and if he was here, I think he'd make them not. Yeah. And I feel like if he determines everyone's life, why people bad, Yeah. he's kind of making them bad. But what about when there's like suffering in the world? Why would there be suffering? That's what I mean. Do you believe in God? Of course I believe in God. I am Muslim. Why? Explain. Huh? Why are you Muslim? I was born Muslim. You know Muhammad, La ilaha illallah, Muhammad Rasulullah. Yes. Thank you, brother. Appreciate it. Do you believe in God? I'm God. You are God. God. You are God. Elaborate. I do believe in God. Yeah. Would you like to expand? Carrying the Bible. Carry a Bible. Yeah. Oh, fair play. That's what you say. Strong Carry believer. Bible. Yes, say God. I am. And that's my razor. My razor reason. Is that religious? Well, what I believe in, it keeps me safe. So. Do you believe in God? No. Elaborate. I don't know, it's just nothing from God's ever come good to me, I suppose. I've prayed, nothing's happened, so Yeah. I don't believe. Do you believe in God? No. Elaborate. How come? I just, in terms of like the Bible and that, I believe more in like the Big Bang. Yeah. What religion are you? I just Christian, but Yeah. I've got my own beliefs. Everybody believes different, don't they? Yeah. So, Do you believe in God? Yes. Would you like to elaborate on that? as to why? Just the things what have gone on in life. Yeah. Little bits and bobs, different wars, different famines, different things in other countries. Have you seen anything? Well, no, but I believe, there's a God because how the universe is and how we are and how we all get on. Yeah. A lot of people don't get on, but majority of people get on in the world. Yeah. And I think like we should be all forthcoming for Jesus Christ and God. Do you know what I mean? Yeah. I don't go to church, but I have been. But you believe? Yeah, You believe it, because my mum passed away. Yeah. I'm sorry about that. Yeah, thank you. But other than that, and I think it's a good thing, and it's a strong thing in England. I think about God because a lot of us people are saying losing faith. Ndị be anyị ekene m ụnụ ndị be anyị nwere nchọrọ ikwu gbasara vidiyo maka ụfọdụ n'ime ụlọ na-ewe nnene vidiyo kịta nnenecha ya sị ifuru ndị a wetara ya ụka ọkwa ịfụnanụ ndị wetara ya ụka biko bifo ikwu ụdị okwu a achọrọ m ka ige ntị n'ihe nchọrọ ikwu ihe m jiri eti vidiyo ahụ ka ị wee mara na ọ bụrụ ndị ọcha niile bụ Christians or Muslims maka na ndị otu Mathias Ezeaku Igbo themselves na-apụta na social media n'ime nkwuo dị na-ekwusasị ka onye gbuwara isi o so na ihe kpatara nji ekwu vidiyo ndị nji eme vidiyo kịta ngwa gee ntị ka ị na-eche ịgwa gị ọkwụrụ mana etu ụka si bịa na Afrịka ụka si wee bịa na obodo ndị ọcha before amụọ Jizọs Kraịst ụka adọrọ ndị Rom wetara ya ụka o nwere mgbe ụka dọ na Rom ụka bịara bịa na Rom ụka bịara bịa n'ụwa niile up to today mana China na Jos wee mee Christians allow ka ha lụọ chọọchị after ka ha nwere agreement with the Pope. Yes, because na ndị China eberibuchara na Christian eberibu na Christianity ha beribu na arụsị and they develop and ọbụrụsọ ndị China na-develop Italy na-develop America na-develop Switzerland na-develop and all this country even UK all this country bụ Christian country so ọ bụrụ na ị na-ekwu okwu na-ekwu nyeru ndị China na-amụrụ Chineke ị na-ekwu ikpe gbasara ndị America Italy and UK makwa Chineke na-develop so ihe ndị ka ejiri mara na ụka abụrụ onye n'ọnya ụka abụrụ gọọmenti maka ndị agha abịa n'Afrịka a na-ebrevu ndị ụka n'ụka ọ bụrụ na isi na ụka bụ the problem ngwa obere iburu na arụsị kedu ihe arụsị jigoro iwu wee mepụta arụsị ogosigoro ka esi akụzi pray alụ pray ụka gbanede because ebe na ọtụtụ kọntrị dị iche iche even na America Italy and so on ụka nwere the top schools and ụka nwere the top hospitals ndị ụka wetara education wee mara agụ mara ede mara ihe anyị na-eme taa ndị ụka traịrị and ụka abụrụ gọọmenti ha mere nke ha ga-eme
ka anyị nwa mee nke anyị ga-eme abịa n'ihe gbasara na Africa ịkpata na Africa dey grow all our wicked mind our wickedness cause on Africa dey grow. Africans are the demons and the devil Bible is talking about. Kpatara eji Arabia esi na ekwensu dị ojii o ji dị ojii maka na anyị nwawu ndị ojii dị very wicked. The religion did not cause anything to us. All is natural in our body. It's not religions. What of other countries with different religions? Religion. Eh? Emulate, Muslim. Go to their country, or look at Obodo Igbo. American and the UK, all Christians. Go to their country, or look at Obodo Igbo, because they value their human life and they value their people. So it's matter of tribes and different types of human beings. Ụka try go wetara anyị education wetara anyị ụlọ ọgwụ so akpọsị n'ụka n'ọnụ maka ndị na-akpọ ụka n'ọnụ ihe njiri tiri vidio akụrụ mama na ụka bịara abịa n'ọnụ bifo ụka abịa na-enwere ihe ndị ọzọ na worship ọ bụrụ na ụka wetara ọ bụrụ na ndọcha wetara anyị ụka mean ro that na ndọcha niile bụzi Christians ọ na ha eme Christians accept mba andogbo nsọ vidio ya wụ watch na afọ ebe a na-asị ndị mmadụ preach na na-asị ọkwa ndị nwa wetara anyị ụka sịkwa ha preach na mba gee ntị abịa n'obodo oyibo ọrọsụ Christians ndị n'ebe ahụ enwere Muslims enwere Hindus enwere many kinds of beliefs. And in Dutch organized country, how they may allow? Don't be surprised that no only Christian and only Christians don't preach. When you go Christian no way, man, is trying to obey the law of the country. Often even man in Allah can't pass nobody. They preach. It will cause noise. It will cause religious war or conflict in the country. So actually, each may preach when I am. But I don't know about Ndo can will their own work. Ndo can make government assist and the assist and the government who education and hospital ndị ka nwekwara ihe na-akpọ ineta ndị ala adọrọ ndị ọrụ si ndị nwere ọla ha many kinds of things which is ha na-emekwa na Africa. So abịazị ihe gbasara development all the government called the develop country through the help ndị ụka wetara education. So na African does not develop is not because of Christianity or Muslim, it's because of we are wicked in ourselves. Africans are the demons. That demon that Bible is talking about are the Africans. Our Africans with demon. Our heart is very wicked. We are selfish, wicked, and every kind of evil is Africa. Yes, all them na dey develop. So maka ndị na-akpọ kana ọnụ akpọsịrị kana ọnụ because na mgbe anyị na-efe arụsị obodo adọrọ mma mgbe afọ enwekwara ndị ajọ mmadụ ịghọtago. So ụnụ akpọsịrị kana ọnụ ọnwụ nwere ụka mere maka ndị gite vidio na-asị ọkwa ndị nwatara ya ụka ndọcha niile abụrụ ndị Christians because ụka bịara bịa n'obodo ha o nwere ihe ha na-efe bifo ụka abịa o nwere ihe ha believe bifo ụka abịa. So ya sa ha niile arapụ ihe ha believe sobe Christians mba. So etu a ka ha si ụtakwa Muslim etu ka esi ụtakwa Christianity. So ndị ụka nwere ha kọsọrọla anyị kama na anyị nwa ndị Africans bụ ihe kpatara ndị adị eji ụka bụ na country ha dị mma ịrụ ọrụ ekwu ego ada dụrụ ga-ebuje ego na ọgwụ etrit ya without even paying first. Ụka their country is taking care of them, that's why they don't bother of going to church. Mana anyị nwa our government are booted, so that's why we go to church because the Bible tells us to pray so that God will help us out from any problem. But prayer is the only solution that our God told us. Prayer is the only work that Bible tells us to do. He didn't say we should fight or war. So that's why we are praying. It looks as if maybe the only thing that we submit to do is prayer. It's not the duty of Christians to develop the country. It's the duty of government to develop the country, using the resources of the country to develop the country, not the church. The church have tried and brought education to us and hospitals. So stop calling the church and stop calling Oyibo all the Oyibo. All the Oyibo are not Christians. Because Christians, if they can obodo ha, Christianity, I mean, they can obodo ha. So ka wuru nka mụta akọ today, and the mara amarụ ndị be anyị na ihe mere n'obodo anyị adị develop bụ maka na obi anyị kpara obi anyị siri ike, anyị dị wicked, ọ kpatara obi anyị onye kpatara n'obodo anyị adị develop. Ọ bụrụ Christians, kwụsị ịkpọ Christians n'ọnụ. Ihe mere n'obodo anyị adịrọ mma bụ because Africans are wicked and selfish and greedy. That's why we're not developing like other countries, because other countries that develop, some countries are Christians, some countries are Muslims. They develop. Europe how do obodo ndị ọcha ọ dị ka Enugu because they value human life. But other African ka dị iche because we are wicked, we are selfish and greedy. Eti mmadụ n'ọchịchị ọ chọrọ ka kpeju fọfọju akpa ka family niile grandchildren ka abụrụ ọgaranya ọfọfọju akpa chefuo ndị tiri ya n'ọchị. Our wickedness causes the reason why Africans are not developing. Don't call Christians or Muslims. They are not the problem. The problem is that we Africans, we are wicked, selfish, and greedy on ourselves. So that's why we are suffering. So that's what I want to tell you. Thank you. Share this video and follow my page, Kizik to the Kike Driver. God bless you.